ilu gbasara ileli mmadụ anya, ụfọdụ na-akpọkwanye ya ileda mmadụ anya. Gee ntị. Azụ a maara onye butere ya anaghị atọ ụtọ n'ofe. Anaghị ezo ezo were agba atani akụ maka na o nweghị ihe ọ ga-eme. Ahụ ogbenye na obi ọgaranya, ọ dịka ọ bịara arịrịọ. Onye ụjọ na-atụ nwekwara ebe ọ ka ike. Abụzụ ụlọ anaghị aha mmanụ. Ogiri a maara onye kere ya anaghị atụ ofe. Aka ji agụ mgbada abịara ya ụgwọ. Nwata kwuwa ọnụ, ọ sị na ya na-agwa nna ya okwu. Anaghị aha ka enyi tupu aka mbe. Eleli ya osimiri, o buo ogwe. Onye kpọọ ọba ya mkpọmkpọ ọba, ndị mmadụ ewere ya kpọọ ntụ. Akpịrịkpa nkwụ daa n'ala, nwaanyị alịa ya elu. Enye agadi nwaanyị anụ ọjọ ịta, echee na eze adịghị ya n'ọnụ. Nwaanyị lelie di ya anya, ukwu akpọọ ya nkụ. Nkịrịka nkata na-adị mkpa mgbe a na-achụ àjà. Ọ bụ onye maara eze na-enye ya ogiri. Ndị siri na ewu ndị ya hiri aka n'anya wee gbaa dị ime, ma ya fọdụzie nke ya siri ka esiri ọkụkọ. Onye ije na-eje, ofekechie na onwe ibe. Ụbọchị onye ala nwụrụ ka ọ na-enwe ụmụnna. Ọgaranya nwụọ, ogbenye ebebe. Mana ogbenye nwụọ, ọ dị ka ọkụkọ nwụrụ. Mbe jiri ihe o ji eme ọgaranya akpọwa ya ogbu ehi, mana ihe o ji eme ọgaranya gwụnahụ ya akpọwa ya mbekwa onye aghụghọ. Ndị mmadụ si na ejula esighị ike, mana emeghe si n'azụ na-ejide ya. Onye nyere ọsa akwụ arụrụ n'ọkụ, ọkwasị ụmụnna ya ama ka ya epempe, ya pụrụ otu ite ofe. Ọ bụ dibịa ụlọ ka a na-ahụrụ ji ebe tara. Egbe nkanka nke abụghị nwa egbe. Ọ bụ nwoke ahụ nna na nwa na-eweta nna gịnị toro gị n'ike. Ebe a ka a ga-akwụsị ya maka gịnị? Ilu gbasara ileli mmadụ anya maọbụ ileda mmadụ anya maọbụ iletu mmadụ anya. O si n'olu ndị bụ ụnụ. Ya gazie.